obi igwe na-eme mmanwụ kwama na ọnya oge igbo udu abụọ ise bụrụ udu mmadụ udu na udu anụ udu oriri na ngidem iyi udu isi udu igwe udu mma udu mmadụ udu obi igwe bụla tụrụ mejemeje mere ejem joga aja aga na kwalisi bụ ọkwali gị ike mgba n'inji ezu dị na amaghị aka njụa gị ọsị gị na mmụọ maga aka ị nara etipịa nara aka ya mmụọ ọzọ mmadụ mara aka etipịa atụchi obi gwara ha dị n'ụwa n'ebe a na-eje etegbula aka ekene ndị na ndị a kene ndị shizu na igwe ndị shizu na oroma ngene m iyi obi na-ekenekwa n'ụlọ kene ọgọdụ na ndị eze arụbinagụ nne nshi nne nwaanyị na-egbu ọdụ kene agụ kene nze n'ọzọ oroma kene nze n'ọzọ igwe kene nze n'ọzọ ụwa kene nze n'ọzọ abụ kene nze n'ọzọ ngene kene nze n'ọzọ oromili kene nze n'ọzọ agụ kene ndị ichie nọ n'igbo igbo niile aja igbo niile oroma ngene m iyi arụsị niile kene ndị ichie na ọkụza na ọkụzi buru ibu baba na-ekene ndị ichie bụ obi na bụ obi nna m ba ndị na oroma arụbinagụ nne nshi nne m ọgwara mbili nwa ụlọ ba na ekene ụlọ gwa na ndị eze zụwabi na mmiri ike nwụrụ n'oroma adị nnete oru arụwa mmiri aka eto nna ya n'ọgbara abịa izu na mama na ekene arụwa ọnụ akwa nwere nne dị etu ọrụ mle nke anụ nke nwaanyị na-aba nza pọta maka arụ ọkụzi baja na ọkụzi bere oroma ndị ichie na ọkụ na mmiri ndochi igbo ndị ichie na igbo na mmiri igbo na mmiri igbo mkpọdọ na igbo mkpọdọ na ọkụ ana m ekene ụlọ chim ana m ekene ụlọ ọrụbinagụ ndị eze gwakpo arụwa mmiri jukọ maka etebi iyi nwa ahụ ezu na ọma mbara odogwu na odogwu agụ odogwu adụ agụ na dịteta asị nwe mmiri ma eke nne nsagbo gị arụsị na iri agụ na-abịa ebe ebe ọnya ka a na-ewe ete maka na ikuku a na-amara n'ọnya aka otule ikuku ama n'ọnya ka a na-ewe ete si nnọkwanye ya budo abụdo oru maka mmiri na-elu azụ si na emabụrụ ịnụrụ a na mgbumgbu ọnyịma si na bụ kesasa kwụsịzi n'ili apa mgbe na-enwe ite agbanye ọkụ gilita na bụkọ sisa na-alịrị ya elu si na ụnọ na nkịta na-eti egede na-akpọrọ were gbaa agụ bela ọrọbụ ọgụ na-etuga ahụ na-aza si na ọkwanye ya bụ udu na bụrụ odo a na bụrụ odo osi bụrụ odo amụnsị bụrụ odo ogboma bụrụ odo na-eji ego bụrụ odo na-agụ bụrụ odo na-eje ebe a na-eje ego ahụ eje ebe a na-eje eje ahụ bụrụ odo na-egburu aka nri bute egburu aka ebute bute ụlọ bute ụlọ ego bute ụlọ bute ụlọ bute ahụrụ bute eje ahụ bute ogologo ndụ ebe a ka iwe nwe iwe nkiri a na-abụ anyị iwe ahụrị mana ọbịara igbu anyị egbu ọgwụ maka na ọdị n'ọbọ maka na eze bụ isi igbo iliri mere nwoke esi na ji ọrụ ya si ya ji ọrụ mmọnwụ maka ọmana ọbụ mụ eji ya mmemme ngụ ikpegburu ogu kpegbuo ọba na isi igbo iliri mere ma eze benyere m enyo belara bụ ọgụ njaba mba na-etugarị n'azụ na agaghị akwụ akwụ ụdị akwụ eto ga-eri eto ọkara ọbụla tụba na ndị mmụ na ndị egara a na-ebu achịleta sị a na-esi ite a na-esikwa n'okwuchi ite n'ọkụ maka na ite n'okwuchi ite si n'ọkụ a na-esi ite a na-esi okwuchi ite igwebi ọgbakọta n'azụ na mmiri ju ite olu mkpọ na oju ahịa olu mkpọ na oju ikolo ma atagbu adagbo ikwebi ọgbakọta n'azụ ọ sị na ọ nọ n'ekite na-eti egede na ebe odo ebe ọ na ọ tagbu adagbu si na-abụ mkpụmkpụ ọnyịmọ na-abụ ugwu abụ egede ọhụ sevisi awe ka alịsịrị ya maka ọgba ọsọ alị ya si na ya kwụsị ike ama na oyibo ya bịabụrụ ụzọ nọrụ obi igwe nzi ya ọ sị na ya na-edegwuru na-ede jimjim si maka na udu a na-akọrọ mmiri si na ya mabụrụ ịnụrụ ahụ bụlara bụ ọgụ njabụ mba ndị tụga ahụ na-azọ si na ya kwụrụ ekwuru ekosasa kwụsịzi na iri apam si na ele na enweghị ite si ya agbanye ọkụ na nkiri ka a na-ekiri ere si na-ejiri ekwu ozu bụlara bụ ọgụ njabụ mba si na agaghị akwụ akwụ ụdị akwụ eto kiri eto ọkara ọbụla tụbara na ndị mmadụ si a na-egbu achara si achara na-eti iko ama n'ọnya si a na-egbu achara si achara na-eto iko ama n'ọnya si ma na-egbu achara si achara na-eto iko ama n'ọnya si ma na-egbu achara si achara na-eto iko ama n'ọnya asị na ya bụ nnụnụ abụọ aka etebi ijita ete asịwa mmiri asị na ya bụ nnụnụ abụọ nnụnụ ijere azụ agha si maka mmiri nwa ya bụ ọgazi na akịka ya dị ya n'arụ si maka na nwoke si na-aji nwa si na-aji ma ọ bụ maka na onye ji ya mmemme gịnị gbegburu isi ibere ma eze banyere ma ya ndị ọbara mmiri onye ọbụla bụrụ ya gbara aka ya si maka na enwere nri na-eri nri onye ọzọ enwere obodo na-eje obodo onye ọzọ ọkwara ọnụ na-eyi ọbụ to n'ọkwara ite ka a na-esiri gị n'ọkụ ama n'ọnya n'ọkwara gị bụ ama n'ọnya bụ na-abụ iko ji bụrụ odogwu maka na ikuku a na-anwụ ndụ n'ọnya si na ite ka a na-esiri gị n'ọkụ si na ite a na-esiri gị n'ọkụ ka isi na ọ bụrụ na iri na agụụ na agụgụ na ya na-alụrụ ibe ekwuru na ebe ngwa aka ya na-alụ
nsị gị jebe ijebe nsị gị dọ ịdọ nsị gị ma wee mee na-eti ite gị ị na-aba mba ọbara dim na-aba ka oturu alụsị na-aba ka mmadụ na-eje ka mmadụ na-eje ka mmụọ na-eje ka arọ isi nwe obi igbe nza gị isi na ị na-agalụkwa n'ebe mmụọ na-aba mba ọbara dim si elu ebe mmadụ si na-eke odogwu si na iwe na-abịa ozugbo gị ebe n'ebe akwụ eke si maka na enwere obodo na-eje obodo ọzọ enwe nri na-eri nri ya ọzọ were aka ya ka aka ji dote were ọkpanye ọkpaka ọkpa ji eto ma weta aka ka atọ na iwe anyị si mana ọ bụ eligbenye gbọ na ọdịnọbụ ibe chi anyị na chi anyị kwuru ka anyị na-alụ n'ụwa balarụ bụ ọgwụ ọ sị na-etuga abịa na-aza maka na ikuku amarụ n'ahịa mbụ si na aka na ijidere ọkụ na aka na ijiderekwa na anwụrụ aka na ijidere mmiri mgbe i kwere na agbapụta ya n'azụ si na ọ nọ n'ekete na-eti egede ya si na abụdu oriri si na abụ aka otula oke mmiri na-elu azụ mkpụmkpụ ọyịmọyị si na ọkwanye ya bụ udu ego si na ọkwanye ya bụ udu abụọ si na abụ udu mmụọ si ya ọ sị na abụ ya bụ ama n'ọnya maka na ikuku nwere ka ya ama n'ọnya si na ya na-eje n'ike na-ebu n'ike na-eri na nwayọọ so maka iji dị na ya ga-eji ya na si maka ụnụ adị na ya anakwanụ si maka na iji ezigbo ije ka ya na-eje ya na-ejere ije ma nwoke esi aja ije na ije nwoke nwere ka ọ dị na ha anakwa maka na nwoke si na ya ji nwa asị ya nwata si ya dị ụtọ ma si maka na sọrọ ọbịa ata ọka bịalachi ọdọ awa ebe osu nri bụ osisi nri nwere nri na anaba na na mbịa n'iburu ọkpa na anyị na-eke n'ụlọ bụla ọra bụ ọgụ anyị na-etuga aba na-azọ kwesịrị asapụta izi na-eri apa mma aka otule jibe ikuku ka a na-eweta n'ọnya ka ya si na ya bụ maka na ọ bụ na ọnya adịghị ma na ikuku ya manụ maka na ikuku a na-amakwa n'ọnya na ọkụwa sịrị maka na-ejidere anwụrụ maka na-ejidere ọkụ maka na-ejidere mmiri anyị bụ mmiri enwere ilo ihe anyị nọ na-agwa ụwa ọya tọrọ worldwide ọcha nwere iwe abụka ntị ego ọcha ji iwe ọbụla na-agbọ nta na-agbọ m nwere oku ọbụla ị na-aya abụọ agara ọcha nwere mgbabịa anyị nọ n'Igbo n'olu n'Igbo n'ọrụ na mmọnwụ na-eti mmọnwụ ọgụ ka a na-agbọ ọgụ ka ọgụ ọbụla ọbara arọ nsị ka nsị ọbụrụ nsị na aja ajakazi aja ọbụla agbajigo dibịa aka maka ịgbaji aka dị na ọma ọgwara ihe eji mangụ mara eke rie maka dibịa gwara ọzọzọ gburu dibịa nwe gburugburu ji eji gba aja na oyi pụọ mme na-echi ekwere eze echi eze maka na nwa eze na-agachi eze ọ na ikpe ego balara bụ ọgwụ ndị aba mba ndị tụkarị na-aza oge bụ arụ obute oge bụ agari akwa gari na abụọ agari owu oge bụ ọrụ ogiri ete ogbi na ogiri ete ogiri ọbara na ndị mbụ na ndị egede oge bụ udo abụọ oge bụ udo osisi oge bụ udo osowu oge bụ etenambụ na-agba otuleta ndị mmụọ ọrọse ụta ndị mbụ na ndị egede si na oge na-agba ajọ mmụọ na-agba amụ nso na-agba ogbuma na-agba ọgụ na-agba nsị na-agba aja na-agba ndị aghụghọ na-agba ndị ebe aba na-eme si maka na si na-agba abịrị abụ anya si maka na obusi n'ike dị na waja na igbaji aka dị na ọmọgụ maka dibịa si na ya ji ọgụ dibịa gbara ọzọzọ gburu dibịa onye nwekwa n'obodo na-eji obodo ọzọ nwere na-eri nri anya ọzọ chikosi egburu eze oge abịa oge iji ike niile eze mmụọ na eze mmadụ eze kiri gbochikwa abịa mme nwebịa oge iji mmiri gwọ ya n'elu ụwa were abịa na mgbọrọgwụ ya n'elu were ya nwe obi igwe n'aka ntu ọgbachi n'aka na-agbalị mmụọ na-agbalị mmadụ eji ma mara kere eze ọdịnara ubute obodo iji ezichi ahụ ejemeje mere ejemeje eze ndị mbụ na eze ndị egede eze ndị nze na ọzọ eze ndị eze igbere oriri isi oriri isi mmụọ isi mmadụ isi abịa na mgbọrọgwụ ọ gị bụ na nna nna anyị batiri egide ọ gị bụ na nne nna anyị bakiri odogwu nna nna anyị bamere nna anyị bamere gwọrọ ya na egedele ya adịrị eze ndị mbụ na eze ndị egede si bụrụ eze oke abịa mme eze ndị ya na eze ndị egede eze ndị nze na ọzọ oge bụ oriri iji na-agbalị nwe obi igwe kwara gị ike mmadụ na-eri ozu nte ogoji ụka aja aga na ajagwula akpati ozu mmụọ na mmadụ eze ndị eze gị were kpọọ enu kpaa na kpaa nta kpaa imo
ogi balsi ngine nwe orumi ogi bejemeje meleje yi woni no se bridge na mbana makedo ba kanka na kwani gibenzo kim blog kwani ne ogi jimili kwani wo live na blog kwani wele obi go naka to kwa shaka na mbali mo na mbali madeli jimangu mara kariya ogu ka na agbo kine ndi nna ndi akire ndi ushi kine ndi chizi ni igwe kine chizi n'ụwa kine ndi ora mmụọ ndị eze niile kine ora mmụọ ndị ihe niile ora mmụọ arụbina gukwa arụbina gu nta arụbina gu ugwu arụbina gu nta arụbina gu igwe arụbina gu ụwa arụbina gu uchicha arụbina gu ibe arụbina gu ukwu agụrụbina gu nta arụbina gu sonna arụbina gu sonna na me eke n'ụnụ agusonne nemulagu namuluru na me eke nze n'ozoro medogoro medongino dogiyo dogo abo namulunge namuli alma bokunsi mbokotezwa bila miliki nwuru na kosi n'orum la do yin n'orum la kete bi wa wezu no mambla na into orum la charo wa mmiri alma eke no nwa na aga n'igwe obodo ndị eze alma eke no kete bi wa wezu no mambla yeji atu n'ngi igwe tamana no kuzibili aja no kuzibili orumiri no wa yoga ndi asine no no akwa nwe ndi ji tulo dabula tempeze wa no jiri wa na agule gijela wa gi wenge no wala bana yuruma bana abizu no mambla simbogota no mambla no na ndi za bana abizu na to lorum no jaro wa mmiri wa na aga ni kire no rum magodi no rum bi babish no rum yoshi no rum Jordan mmiri don make no kwano na sabo gida arsi ni riagu na abizu be ba ro mano ma ri ogun mogo an me ke bisi mwere ke matli ira no kuzbuli baba kuta ni bun dishina ni bo dishina na namba dishina ni mani mo dishina na bia na dishina na ma na mla zio na ti ko bri ya bla ra bo ni tu ka we na za o ga na maro no nya na isi na ba bri abu anya igbaja ka dan mo gbare o gi ka mbi le mon sine bora wole pa ago sine ni egi bu ita panyo oku sina ko otule okosira sa kuchizi n'ili apa maka na ewete na ogi bụ ya bụ ọma n'ọnya ogi bụ n'ikwa na amara n'ọnya maka dibia gbara ọzọzọ ogburu dibia maka nwoke sinaje nwa sinaje nwata sinaje dusia ma ọ bụ ije meme gịnị gbegburu ogbe gbọ n'isi ibili olimiri eze bụ elme ya enwere nke nwe bụ igwe na-azọ bala rọba ọgụ na-etuga awe na-azọ osi na enwere nri na-eri nri anya ọzọ si na enwere obodo na-eji obodo anya ọzọ were akanya aka ka aka ji eto ọlọrọbụ ọgụ na-etuga abịa na-azọ wee kenarụbi n'igwe kenarụbi n'ụwa kenarụbi na orumiri kenarụbi na ngene kenarụbi n'iyi kenarụbi na agụ kenarụbi n'ụlọ obunụba ụbake arụbi na agụ babawo kwuru na mba onye ji ma mgbalaka mmiri naanị nkụdị n'ụlọ na-eyeli ụlọ nri nkụ na mba na-eyeli mba nri nkụdị n'obodo na-eyeli obodo nri na-enwe nri na-eri nri anya ọzọ weta aka ka atọ n'iwe ọ bụrụ ọbịa ọgụ ozugbo akwụ ete ebe na ebe ma were aka ya aka ka aka ji eto ọnụ ka eji n'ọgụ ọnụ ka eji dozi n'ọnụ na-eyi ebe asị na oyego ọ bụ na oyego ama n'ọnya ikuku ama n'ọnya aka otule ikuku ama n'ọnya oge ibu na a na-amarụ n'ọnya ahụ oge ibu ori n'ike obu n'ike oge ibu je n'ike ori na nwayọ si n'ọkwanye gị bụ orumiri na udo a na-akọrọ mmiri nwere akwụ orumiri ka si n'ọkwanye gị bụ udo ma ọ bụrụ udu egwu bụrụ ara ego okoko ego agaghị akwa agarị na-aba agarị bụ ego oyibo ọbụrụ ogiri ete agarị ewu ọrụ ogiri ete obi igwe nwe iwe owu ọra ogiri ete ogiri ọbara na ndị mbụ na ndị egede na ndị eze niile ndị ọkara dị mma agbọbara gụta ma ekene ụnụ ndị ichie nwụrụ na ndị aka atụ mba ndị akwụ ọbara ndị ogbu ọbara ndị ọkara ndị n'obi makpọdọ ọra ha ma ekene ndị itoro arụsị nwe mmiri eto ogbe ya ma ekene ụnụ si mgbakọta ndị na ndị a ndị usilito mmụọ ndị Chineke yara ibi gboro anụ asụ a na-akpọkwuru ụnụ ndị bi n'igwe si nrite ndị bi n'ala si ụnụ gbakọta ndị bi n'ori si nzuwa na mmụọ ndị nọ n'ala Igbo orumiri na ya nge nne na alụsị niile na ya anụ akwa nwe enyi na-agụli ejira ma gị nwenge nwere bụ nle na nsagbu gasị na iri agụ orumiri adụ ihe dị otu na ite ụlọ orumiri ọnịcha nwa ya na-aga n'igwe ana m ekene ụnụ ka osim ndị na ndị ana ndị nwe ọrụ obodo na ndị eze arụbi na-agụ nne m ana m eke ndị biri m ụgbọ ndị biri m kpakịa lekwara mkpakịa mmụọ ka a na-eti egede ndị mmụọ ka a na-eti ama n'ọnya ka a na-ewetere ikuku aka oturu ikuku oke osi na-asa akwụsị ezi na-eri apa mma si na ile na nwite agbanyụ si okirikiri ka a na-ekinye bụ ododo si na-ejekwa na ihe ma ozu okirikiri ka a na-abụkọsa na-arịrị ya nsi ikọrọ ụkọta mgbe egiri nego a na-atụ ite malitere si na abụ ukọrọ abụọ nsị
ọsị na ya bụkwa na anya na-abụrụkwana ntị na otu agba na-eterekwa n'isi akwụ sị na ya kwụsị ike ama na oyibo eburu na sị na abụ dur mechi mmiri na mgbugbu ọyị bụla ọrụ ọgwụ nji aba ma sị na abụ mberede edike mana mberede ka iji amalite dike na-eme ka a na-akpọ ibidike agaghị akwụkwọ kwa ụdị akwụ eto geri eto ọkara ọbụla tụkpọ m na ndị mmadụ sị a na-egbu achara sị achara na-eto ikwa ma n'ọnya sị a na-egbu achara sị achara na-eto ikwa ma n'ọnya ọ gị na-eje n'ike na-ana n'ike na-amabụ n'ike na-eri na nwayọọ ọ gị bụ na-ejebe na-eje ga anaba na-ana aga ọ gị bụ na-eri ego iteksi n'ọka ị na-eri iwe ka ọ bụla na agụụ na-agụ gị iwe mgbaki ya na-alụ nsị gị dọ ndọ ebe ọbụla nsị ije ka ihe jee nsị gị na-eme ka ihe mere ya na-aga ka mmadụ na-aga ka alụsa bara ọrụ ọgwụ nji aba mba oge a na-amarụ n'anya iko aka na-ejidere aka na-ejidere ọkụ a na-aga na-ejidere mmiri igwe dọ na gbakọta n'azụ obi igwe nwe igwe eri bere ọrụ ọgwụ nji aba mba na-etugharị na-azị mgbaki ya n'ala iri ma ngwụmọrọ eri ya mmerigori n'igwe a na-atụ ite mmiri si n'ụrụ a na-akọrọ mmiri si na nwanne na-ekete na-ete egede ya si na mbiri kiti gburu egwu si edo igwe si na ebuje ejebejese n'ọya na gbara mọpịa gburu okise mbụ kwụrụ bụ gbara agwa bụrụ ọgwụ ọgwụ na-etugharị na-aza eme ka a na-eme na onye na-ebi ogburu odogo ọrụ ọgwụ na-etugharị na-aza si na abụ nnụnụ ejiri azụ aga sọ maka mmiri ama ya bụ ọgazi na akịka ya dị ya n'arụ si na ya kpọrọ were gbaa agụ obi igwe si na ya bụ mmụọ mpịakpụrụ ọlọdị si na ya bụ ete na-arụ si ya si m otu ete ndị mmụọ na ndị egbede họrọ ọsọ ụta ndị mmụọ agari ete ogiri ọbụla katụrụkpa akwa ọbụla ndị ogbuebi ndị na ndị odi ọrụ ndị aka ogute tụrarị ete ogbe si nwere mmiri ohu ọrụ ogiri ete agari ahụ ote ogbe agari ahụ ohu ọrụ ogiri ete ọgari ahụ abịa na mgbọrọgwụ ọgari ahụ ọbụla ọra bụ ọgwụ jikọ ọgwụ ọbụla ọbara ọra nsị ka nsị ọbụla nsị na aja aka aja ọbụla agbajigo dibịa aka ọbụla dibịa gwara ọzọ ọzọ ọgburu dibịa ọbụla nwa egwu eji ejigbo aja na oyiyi kpụọ mee nweze chi eze na-ana n'igbo ego na nweze ya bụ eze n'ebe ọdụ ebe ọ da na na-erosi na-aba aja bụ na-elabata ozu ọbụla ọra bụ ọgwụ na-etoga ahụ ya na-aza oge ibu udu mmọnwụ oge ibu udu abụọ oge ibu udu enu gị ibu udu ala gị ibu udu oriri gị ibu udu ngene gị ibu udu abụọ ndị ibu udu agụ gị ibu udu ụnọ gị ibu udu odogwu gị na-eje n'ike na-eri n'ike gị na-amabụ n'ike gị ibu ori na nwayọ ọlọrọ bụ ọgwụ na-etugharị na-aza ọsị na ya kwuru ekwusịrị debi ya kwesịrị achakwụsịzi na-eri akpa mma si mmegori na egwu atụ ute mmiri si na okirikiri ka a na-ekiri ejejere si na niile wete si agbanye ọkụ ọlọrọ bụ ọgwụ nji akpa mba na-etugharị ya na-aza ọsị na mgbịrịgba mmadụ na-eji na-atụ ego si na kerekere na amakwa n'ọhịa ọlọrọ bụ ọgwụ ọsị na ya kwuru ekwusịrị ekwesịrị achakwụsịzi na-eri akpa mma si na ikuku ya ka ikuku ya dọ si nakwa na ikuku ya mmanwụ si na ya kwuru ekwuru ebe kwesịrị achakwụsịzi na-eri akpa ma ọbụla ọra bụ ọgwụ nji aba mba na-eri ma nwere ike ojere kwatu na mgbara akwụkwọ na kpụrụ ike ọgbọrọ na ndụ ọgba ha n'ọnwụ si na ikweburu na mgbakọta azụ ya na-edegburu na-ede ji obi igba si na ya na-edegburu na ya na-ede ji si maka na mmụọ kwuru ogbugbu zamara akwa ọ sị nkwu eri ya ego si na ya na-ekwukwara inye ego